Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Omu Ogbuefi Eze-Ana Ugochi Itu Nzu, abụ m onye isi nchụaja na Ugochi Itu Ọdịnala Temple, bụrụkwazi onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission. Former a priest or Ọdịnala Evangelist, I will answer. Isiokwu anyị ji bịa taata bụ etu ego ọfọ, ya prayer, ọjị, ya nakwazi ịtụ nzu, ya ka anyị ji bịa. Taa ka m metiwara gị aka oyibo nsogbu mara ihe bụ ego ọfọ, mara ihe dị iche na ego ọfọ na ikpe ekpere. Ha look alike, mana o nwere ihe dị iche. Nke ọzọkwa m akọwara gị ihe bụ ọjị na ihe kpatara o ji wee bụrụ na ọjị bụ ya bụ mkpụrụ osisi anwa kachachara mkpụrụ osisi niile eji akpọku Chukwu Okike pụrụ ime ihe niile. Mma akọwakwara gị ihe bụ ịtụ nzu na uru ọ bara bụ ịtụ nzu na etu esi atụ nzu na onye ọ dịrị bụ ịtụ nzu. So pay attention ka ịmụta so many things. Yes, ọ bụrụ na anyị kọwachala gị ihe a, isokwa anyị chigata azụ later in the day ka ị watch this video in full. Anyị abịago n'ọnwa Mee, anyị aja anyị na-achụ n'ọnwa nke ọnwa Mee agabago n'iru. So ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ all over the world. Yes, n'isi ụtụtụ ejegori m gwa ọgọ ọfụ na temple n'isi ndị niile sonyere anyị. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-achụ n'ọnwa ihe ị ga-eme ewu ịchaatị ya m forward ya 3 prayer request. Anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị. Onwe ajụjụ ị nwere na nkụzi a, chaatị ya m na WhatsApp numbers, aga m enyere gị aka ma ọ bụ na ị chọrọ ka isonye na aja a na-achụ n'igwe ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa mmiri. WhatsApp nọmba ị ga-eji nweta m bụ 08057837672 or 08138243871. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa. Nkụzi a tụsa ya gwa ka nwanne m nwoke ma nwanne m nwaanyị ma ndị enyi gị fụnya bụ nkụzi a ka ha ghọta etu esi ekpe ekpere ma ọ bụ etu esi aga ọfọ n'ala Igbo. Gịnị ebe ịga ọfọ? Ịga ọfọ bụ oge anyị ji ekwubi okwu, oge anyị na mmụọ na ezumezu dị iche iche na Chukwu Okike pụrụ ime ihe niile ji akparịta nkata. Erụta mgbe anyị na-eje ụka ọbịa ọsị gịnị wee ekpere ekpere na ekpere bụ iwelite uche anyị elu na obi anyị elu n'ebe Chukwu nọ. Taa achọ nka nkọwalụ gị na-etu anwa na bifo ndị ụka ọbịa abịa na ndị Igbo na-agọbụ ọfọ, ndị Igbo na-ekpebe ekpere. Mma akọwara ihe dị iche gịnị ebe ịga ọfọ. Ọ bụrụ na ndị Igbo na-aga ọfọ, a na-eji ọjị n'aka wee na-aga ọnya bụ ọfọ wee na-ekwubi okwu. Mma akọwara ihe niile ihe ọ pụtara, kọwakwara gị ihe dị iche na ịga ọfọ na ikpe ekpere. Ka anyị bidogoro na gịnị ewe ekpere. Ekpere bụ ihe ndị ụka ajari tinyekwalụ bụ ihe ha mụtara site na ihe dịbu adị mgbe ha bịara n'ala Igbo. Ndị Igbo na-agọbụ ọfọ. Gịnị bụ ọfọ? Ọfọ ọbụla ese nwere mee praktikal ka bụ ọjị. Ọjị abụ ọjị gbara ịnọ. Ọjị nwere ike ịgba, nwere ike ghara ịgba ibe. Yes, nke a na-akpọ ya ọjị ogbi. Ọjị nwere ike ịgba ịbụa. Ihe a bụ ọjị ana adị atị ya ata. Ọjị nwekwara ike ịgba ịtọ. Ọjị gbara ịta abụrụ mmadụ niile na-atị ya ma ọ bụ agbụrụ dị iche iche na-atị ya, mana agbụrụ nke m nwa si wee bịa. Yes, anyị na-atọ ọjị ikenga. Enwere ndị ada atọ ọjị ikenga, mana anyị nwere ehi agwa anyị na-atọ ọjị ikenga. Then ọ bụrụ ihe dị na ya, ụfọdụ ya awakwa ọjị ikenga sị na ha na mmadụ adị ata. Yes, anyị wa ọjị ikenga anyị ama enye gị, mana olesi ọ bụrụ na ịwụ nwanne anyị ihe esi anyị taa, mana ọ bụrụ na ịbụ onye ọbịa anyị enye gị, maka na nwekwa ụdị ndị na-asọkwa ọjị ikenga na onwe ya maka ihe o representịrị. Then enweziri ọjị gbara ịnọ, nwa ọjị gbara ụba, ise, isii, isaa, asatọ gabazie ma ite naanị. Ihe niile abụ ọjị ụba. Then ọ bụrụ ọja ka anyị bịara ịkọwata, mana ihe chọrọ ịkọwalụ gị bụ ka esi aga ọjị. Ihe dị iche na ịga ọjị na ikpe ekpere ka nkụwara ihe wee ekpere. Ọ bụrụ na ekpere mmadụ chi ikpe ekpere ọsị Chukwu Okike pụrụ ime ihe niile ekene gị, o nwere ike mee praises. O mee praises. Ọ dịkwa etu a na ịga ọjị. Onye na-aga ọjị wee wetakwa ọjị ọsị Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa na anyị bụ ụmụ ha abịakọ n'ụbọchị tata. Ihe ahụ praises. O mechaa kpọkuo Chukwu Okike pụrụ ime ihe niile, kpọkubazie ọra mmụọ dị iche iche, kpọkube ndị mbụ na ndị egede, kpọkube ndị nna, kpọkube ndị arụbinagụ, kpọkube ndị ichie, kpọkube ụmụ mmụọ dị iche iche, kpọkube ndị na-eji olu na ndị na-eji Igbo, kpọkube aja ana, kpọkube ngere, kpọkube arụsị dị iche iche. Ihe a bụ ndajeru nke Chukwu. Ihe ahụ praises. Then ọ bụrụ na onye na-ekpebe ekpecha ekpere mechaa praises, o nwere ike wụrụ worship songs, o nwere ike gụpụchaa abụ kpọkuo Chukwu Okike pụrụ ime ihe niile. Onye ekpere ga-asị Chukwu Okike anyị emehiela gị, ya ọmụghara mmehie, ọkwa eziokwu. Ọ bụkwa na ịga ọfọ ịkpọkụcha ndị mbụ na ndị egede, kpọkuo ezumezu dị iche iche, kelechaa ha, iwe yọọ ha sị ya na anyị bụkwa ụmụazị na-asa ahụ n'afọ n'afọ. Ebe ọ bụla anyị si mejọ do ha gba arụ fụrụ ọbara ọ dị semte.
so ihe dịkwa n'ịga ọfọ dị n'ikpe ekpere. Then mana ihe meziri ịga ọfọ dị wee dị iche bụ na ndị ịga ọfọ nwere ụzọ nke ịtọ a na-etinye, ndị ekpere a na-etinye. Ọ bụrụ na m nwetara ọjị achị ịga ọfọ, mmasị Chukwu Okike pụrụ ime ihe niile, ngwa ọkwa onye ntabiri o mejie, o nwere onye m gwọrọ ọgwụ wee megide, o nwere onye nara okie, onye ọbụla sị ka ọ nara m oke ma amụ ya chie. Ị ghọtara ya? Ị ga-ebu ụzọ kwuo onwe gị iyi. Onye ahụ ihe dị iche na ịga ọfọ na ikpe ekpere. Onye na-aga ọfọ ga-ebu ụzọ sị na o nwerekwa onye mmelụ. Ị ghọtara ya? O nwerekwa onye nnara nwunye ya, o nwerekwa onye m gwọrọ ọgwụ ka m megide ka m gbuo. Onye ọbụla jere m ije ọjọọ sị ka o jee ije ọjọọ ka o jee gwọrọ m ajọ ọgwụ, o jebe na ọ ya ejelu osi ọnwụrụ ejelu nya nwụrụ. So ihe bụ ụzọ kwuo onwe gị iyi na o nwerekwa onye imelụ bifo ikwuzizi werezie ekwubi okwu na onye ọbụla sị ka o mee gị ihe imerọ mmadụ ya were anasịrị mmiri ntị ọdịkwa. Onye abụ ihe dị mkpa. So ịga ọfọ nwere 5 department. Nke a bụ nke ịtọ. Nke ịnọ ndị ụka na-emekwu nke a n'ikpe ekpere. Nke ịnọ bụ petitioning, mgbe ahụ iji ayọzi ayịyọ na ịchọrọ nke a, na ịchọrọ agari ofu, na ịchọrọ ego, na ịchọrọ ngozi, na ịchọrọ ka ọ dịrị ụmụ gị mma. Abịakwana ịga ọfọ a na-ekwukwu ya mgbe ahụ ị ga-eji na-aga ọfọ na-asị na ọ ga-adịrị ụmụ nwa dị ya na mma. Ihe na ọma na-eme na be ndị ọzọ ga-eme na ngwurube gị. Na ịlụ ọrụ ị ga-alụta, na ịchụ ọrụ ị ga-atụta, ihe ọma Chineke ya daa na ọdịnala ya pụrụ ome. Onye etu aka ndị ụka sikwa akpe ekpere mgbe ahụ ọ na-ayọzi ihe niile dị ya mkpa ka ọ na-eje eje na-abata abata. Ọ dịkwa na ọdịnala dị n'ịga ọfọ ntị ọdịkwa. Nke ikpeazụ ọ bụrụ na ọ na-ịga ọfọ anyị na-akpọ ya iju okwu. Mgbe anyị na-asị onye ọbụla si anyị nwụọ onye anwụọ asị ise, onye chechara ihe ọjọọ ya ebe anyị ya ma onwe ya asị ise. Asị onye ọbụla nwaanyị chetara anyị lụta ihe mere nwa ya nwụrụ anwụ sị ka ihe mee nwa ya nwụrụ anwụ mee anyị, asị m na nwa nwaanyị ahụ ọzọ ya anwụkwa asị ise. Mgbe anyị na-ekwubi okwu niile ndị a ka a na-akpọ iju okwu. Ndị ụka na-akpọ ya back to sender. Oge ahụ ọ na-abụ ndị ụka kpegidozi ekpere ha sị back to sender, fire fire fire. Ndị ọdịkwa ụmụ ihe niile abụ ihe na-eme. So ịfụ na ihe dịbụ oke dịbụ ogene. Prayer is divided into 4 while ịga ọfọ is divided into 5 departments. Ị ghọtara ya? So agwana gị ihe dị iche n'ikpe ekpere ya na ịga ọfọ. Mana were ụdọ wara ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ similarity. So maka ụrụ nwa m ndị na-ajụ m ka esi aga ọfọ, ihe dị iche na ịga ọfọ na ikpe ekpere bụ na onye na-ekpe ekpere na-akpọ ekpere aha Chukwu na-akpọ Jizọs ndị ụka ọbịa, mana onye na-aga ọfọ na-akpọ Chukwu Okike pụrụ ime ihe niile. Ị ghọtara ya? Nke a bụ ihe ị kwesịrị ịma ikpe ekpere na ịga ọfọ. Nke ọzọ m chọrọ ịkọwara bụ gịnị bụ ọjị. Ọjị a bụ ofu mkpụrụ osisi dị n'ụwa niile eji akụwa Chukwu. Chukwu Okike mgbe o kechara Igbo, maka na Igbo simple means Igbo before others. Yes. So Igbo a na-agwa gị ọjị a Chineke kechara ụmụ niile oke wee sịfa ha ji ewụta mkpụrụ osisi irepresentịrị ya. Ntị ọ dịkwa gee ntị n'akụkọ a. O wee dị onye ọbụla o diri dị ndị mmadụ abụrụ dị iche iche. O wee dị ụfọdụ ya weta ụdara, o nerecha ya anya si ya na ọfọkwa na ọ na-ada ịfọkwa. Ụfọdụ gawakwa je weta akị palm nut, then enerecha ya ọ gbakwara ibe mana ịmago na nke ọbụla dị na shell nke ya. Enwere demarcation etu o si dịkwa mkpụrụ ụdara si na ọkwa n'ofu anwekwa demarcation. Aga adịgido gagide ụfọdụ weta apụ, ụfọdụ weta many things. Nerecha ya anya si na ọka fụkwa tiri na onye Igbo bụ isi okike wee ga-eje weta ọjị si Chukwu Okike nna anyị nọọ mkpụrụ osisi a bụ ihe representịrị gị nwa. Chukwu Okike nnecha ya anya wee sị yes, nọọ mkpụrụ osisi a bụ ihe representịrị ya. Ime ihe kpatara ya, Chukwu Okike na-arụ ọrụ in different dimension mana ha niile bụ ofu. Ife ọjị a kịta, ọjị a niile nwere many like nke a ji na nwere 4 lobes, but all of them na-emetụta onwe ha. That one unit onwere demarcation. Ihe ọ pụtara na Chukwu Okike nwere many divisions na-arụ ọrụ in different dimensions mana okwu Chukwu dị. So onye kpatara ndị Igbo na gburu niile nọ n'elu ụwa, ndị Igbo bụ ndị ji ọjị were na-akpọku mmụọ. Ndị Igbo na-atụ ilu si na o wetara ọjị begede wetara ndụ maka na ndụ bugoro isi. Ndị Igbo na-atụ ilu si na eweta ọjị kwa ụkwara ndị mmụọ egebe ntị. Ndị ọdịkwa so na ọjị a bụ mkpụrụ osisi kacha mkpụrụ osisi niile na-abụ iwetagharị ya by just bringing it, ịdụcha akpịrị gị ụmụ mmụọ egebego ntị. So ọ bụrụ na ị chọrọ ka ụmụ mmụọ na-ege gị ntị, gị bụ onye Igbo, gị bụ onye Afrịka, bịa chọba ọjị. Asịkwa na o wetara ọjị wetara ndụ, and ọ bụrụ na ị weta ọjị na ị wetalụ ndụ,
then Chukwu okike na ụmụ mmụọ ga-enye gị ihe eji eneta ndụ anya. So ọ bụrụ na ị ma ihe ọjị bụ, I can tell you na that thing na-agbagharị from pillar to post can be solved by mee ọjị. Nwere idea? Yes. Agwakwara gị na ọjị a ịfụrụ kịta nwere many lobes. Ọ dị ka nke agbara nọ represent the 4 cardinal points. Nwere ọjị nwoke na ọjị nwaanyị. O nwere nwoke nwee nwaanyị. Mma akụwara gị ya. Ọ bụrụ na ị chọrọ ịga ọjị, iwere ọjị gọcha ọjị, Chukwu okike pụrụ ime ihe niile na ndụ anyị ga-adị. Na ndụ bụ ọ na-agụ onye, ọ na-aga ibi onye a chọrọ ị na ndụ nke ya na ndụ n'afọ. Iyo ihe ọbụla adịghị mma, ihe chọọ ihe a, ịwa anya bụ ọjị. Ịwa anya bụ ọjị. Cheta na nwaanyị anaghị awa ọjị n'ebe nwoke nọ. Ntị ọ dịkwa. Ọ bụrụ na Igbo ezuo, nwaanyị ama abịawa ọjị. Ọsọ ya bụrụ na nwaanyị a na nwa ya pelu mpe, na nwa ya etolitego maybe 18 years. Nne anyị ebute ọjị biye nwa si achere ndị bịa ha ọjị. Ịghọtara? Nwoke ebu n'afọ ji wee bụrụ nne ya okenye. Ịwacha ọjị a, iwu ọnya bụ ọjị. Ịgọcha gị ihe niile ịchọ wee si Chukwu okike na ọgwụ ọjị ka ị wetara. Ewupụ ọjị. Etu a nwụpụrụ ọjị a kịta. Na ya anya etu a, ọ gbara 4 lobes. Na ọjị a nwụpụrụ kịta, ị na ọjị a, anyị ga-afụ na ọjị a ka bụ ọjị nwaanyị. Ifuru na ike etiri mbamba. Yes, ka bụ ọjị nwaanyị. Nke a nwere one single straight line bụ ọjị nwoke. Ifuru na ahụ ya akwụ ọtọ, ahụ ya adọrọ ka ahụ nwaanyị. Yes. Ọ bụrụ na e were ọjị a kịta based on ihe niile ị gọrọ n'ọfọ, iwu ọjị a. Ọ bụrụ na ọjị a dị etu ịbụ achebe ihu n'elu, ịbụ akpụrụ ihu n'ala. Ihe ọ pụtara bụ na ndị elu na ndị ana have accepted that what you ask for will be granted. You understand? Ihe ọzọ ị nwere ike ime maka ndị na-ajụ ka esi aga ọjị bụ iwere ofu ọjị n'ime ndị a kpudoro ekpudo. Eze-Ana takwa ọjị. Na mmụọ ile nọ n'ala ịtụpụrụ ha ya. O nwere ọgwụgwọ n'ibi n'ụlọ elu nwere ike ịtụpụ ya n'ala anagba otu. Maka ọ bụghị ya dị niile ka ihe esi n'elu wee tụpụ ọjị. Ka abụ ofu. Imechazie ya, iwerekwa ofu tụpụrụ ndị ichie na ndị aka na ndị egede ndị gboo tụpụrụ ha. Iwerekwa ọzọkwa sịrị na atụpụrụ chi onye ụwa gị na mmụọ sochi gị, ọwụ mmiri ọba arụsị tụpụrụ ha. Iweruzie the last one taa. Maka ndị na-ajụ m ka esi wee taa the last one. Ịtaa ya. Iwe ka ụya na-akpọ ile ọjị, iwe ka tụpụ ile ọjị tụpụ na nkọdọta. Ndị ọdụ. Ka nkụwarụ ihe ọjị kwesịrị ịma. Ihe a ka a na-akpọ ọkwa nzu. Ọkwa nzu. Ọ na-abịa in different shape anyway. So ihe a bụ ọkwa nzu. No matter ụdị shape ọgwụ na ọ bịala. Ihe a bụ nzu apawderize. Ebe isiri nzu a wuti edo. Ife onye na vidio a wee rụrụ isi dedo mma akụziri etu esi atụ nzu n'ala Igbo. Kụziere etu esi atụ nzu. Ma ihe line niile a na-atụ na nzu pụtara. Nke mbụ, manụkwa na nwaanyị anya na-atụ nzu n'obodo ezuo. Mana dịka nsi wee kwu, nwaanyị nọ na personal devotion ya n'ihu okwu ya, ebe ọ na-ekpere onwe ya ekpere dịrị onwe personal maka ya onwe. Nwaanyị nwere ike ịtụ nzu. Nwaanyị nkwara ike ịwa ọjị na anya na-ezumezu ya personal nọrọ dịka nwaanyị onye akpọrọ ọrụ, ọ ya atụ nzu. Mana Igbo ezuo, nwoke na nwaanyị nọrọ ya, nwaanyị abaa n'ụlọ. Ịghọtara ya? Na be anyị na Igbo ebe nsi wee bịa Anambra, nwatakịrị adịghị atụ nzu n'iru nne ya. Eme ihe omiri. Ọ bụrụ na ịbụ dibịa ma ọ dị nọ n'okwu mmụọ gị, personal devotion gị, ihe atụ nzu. Mana ọ bụrụ na obodo ezuo, nna gị na ebe anwa, ịma atụ nzu n'ihu nna gị. Ọ bụrụ na ebute nzu n'ihu nna gị, ede ihu gị, nna gị atụgo nzu, o wee lu iwere nzu mee n'ihu, si n'ihu ya ihe ọma ya akpọ gị. Metụ obere nzu n'ụkwụ gị, metụ n'ụkwụ gị na ihe azụta ihe ọma. Metụ aka gị ewetara gị ihe ọma. Dasọ. Mana ịma atụ n'ala, ịma ihe ọrụ. Nna gị wụ the priest. Nna gị wụ the priest. So nna onye nna ya dị ndụ nwere ihe ọrụ eme. Ịghọtara ya? Onye ndị na ya dị ndụ na be anyị agba egwu a na-agba egwu abịa. Ọsọ ndị nna ha ngwụrụ anwụ, ndị burugoro nna na nwefa. Maka na ewepụ nna ewu isi eruo nwa. Mma akụwarụ gị etu esi atụ nzu. Ọ bụrụ na isonye na life a, tigata na mgbede a ga-epost vidio ka efu ka esi atụ nzu na line. Gwa gị ihe kpatara eji atụ nzu ofu nzu, ụfọdụ na-atụ second line, ụfọdụ na ahịa ji atụ nzu line. Enwere nzu nwere ike inwe 4 line, ihe o ji enwe 5 line, ihe o ji enwe 6 line, ma ọ 7 line, ma ọ bụ 8 line, ma ọ bụ 9 wee dịrị gabazie. Anyị akọwara ya o doo gị anya. Udo dịrị onye ọbụla. So emechi chigata ka efu ka esi atụ nzu, mma egosi etu esi atụ nzu n'ala. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi isi ndị niile sonyela anyị n'oge agba.
ọ bụrụ na o nwere ajụ inwe na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi chaatị m na WhatsApp 0805 7837672 or 0813 8243871 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwe m okwu ngọzi n'isi nwoke na nwaanyị na ndị sonyere anyị ya na-akwa asị na ndị niile ga-atụza vidiyo a sị nke ọmaka meere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka emesịa udo dịrị onye ọbụla.